That place has become a ghost town, and Imo state government knows about it. The military of Nigeria should take it cautiously. They should not be burning down houses like Boko Haram have. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Onye nnukwu ụkọchukwu ya na onye isi ndị ụka Methodist nke Ọkigwe Diocese bụ Most Reverend Bieronwu Livinus ebeela akwa arịrị n'oke olu wee bekuo ọhaneze ma bekukwanụ gọọmenti etiti Naijiria ka a gbatara ha ọsọ enyemaka n'ihi ụdị mkpamkpa dị egwu nke ọ sị na ndị ọrụ agha obodo Naijiria na-akpa n'obodo dị iche iche nke nọ n'okpuru ya bụ diocese nke ọ na-achị. O mere nke a site n'otu ihe onyonyo nke ya bụ onye ụkọchukwu zipụtara ebe ọ nọrọ kọwaa wee sị na onweghị ụdị ajọ ọnọdụ ọbụla nke mmadụ na-agabiga n'ụwa bụ nke ọtụtụ ndị mmadụ ndị bi na gburugburu ya bụ diocese na-akabeghị wee gabiga. Dị ka o siri kwuo, ọ sị na ụfọdụ oge gara aga na ndị ntọ ha na ndị oji egbe eyi ndụ ụjọ akpaala mkpamkpa dị iche iche n'ime okpuru ya bụ diocese bụ nke metụtara ndụ ọtụtụ ndị mmadụ n'ebe ọ jọrọ njọ nke ukwuu. Ọ gakwara n'iru wee kwuo na nke kachasị njọ ugbu a bụ ịhụzi na ọ bụ ndị ọrụ agha obodo Naijiria bụ ndị kwesịrị ichekwa ndụ na akụnụba ndị mmadụ echekwa bụ ndị jizi aka ha abịa atụ ogbunigwe ma na-agba ọtụtụ ụlọ ndị mmadụ ọkụ kwamgbe na ya bụ obodo. N'olu okwu ya, a sị na aka na-achị steeti Imo bụ gọvanọ Hope Uzodimma mara maka mkpamkpa ahụ nke na-akpa na ya bụ obodo ma gakwa n'iru wee jụọ ọhaneze ndị Igbo ajụjụ wee sị ma ole ihe ọ pụtara bụ nkịtị nke unu gbara na mkpamkpa ahụ nke na-akpa na ya bụ obodo ya na ihe niile na-eme na mpaghara dị iche iche nke ala Igbo. A sịla na Solex sị kama lere onyonyo ya. Good morning, ọhaneze ndị Igbo. Good morning, Nigeria. I am Most Reverend Bieronwu Livinus Amara, the Methodist Archbishop of Okigwe Archdiocese. Okigwe Archdiocese is made up of Okigwe Diocese, Uturu Diocese, Ihube Diocese, Nnochi Diocese, and the Sukwato Diocese. These dioceses constitute Okigwe Archdiocese, and all the environs were extended from Imo to Abia. Now, these archdioceses have been under the mayhem of bandits in the recent past. The kidnappers have had their sway, bandits have had their sway. Now, militarization of the environment is what we are seeing. Now, I want to sincerely request that our people should be saved. Ihube community is totally deserted. That place has become a ghost town, and Imo state government knows about it. Akụkọ community has been deserted for long now. Bomber jets have gone into this community and bombed that place 2 times. Helicopters are doing much harm than good in all these areas. I mean, the military moved from house to house, burning down houses. I condemn in strong terms the death of any military man in the hands of the bad boys in the society. But the military has a strategy which they use in fishing out bad boys in the society. Does it call to burn down every house in the environment before you can fish out bad boys in the society? Our people are in abject, terrible situation right now. I don't know how we are going to describe it. More refugees are coming out, more than what happened in the war. The military of Nigeria should take it cautiously. They should not be burning down houses like Boko Harams have been burning down houses in the north. I don't know whatever is happening. Is it a way of paying back the Igbos for what we have not done? This time around, you hear them speak Asa water, Asa water, Asa water, in cars, Asa water, in houses, Asa water, in shops, Asa water, thinking that we don't understand that language, Hausa. Put fire, put fire, put fire, put fire, everywhere, put fire, everywhere, put fire. When you have put fire on all the whole places, people you're supposed to guide and protect, what then is your work? Are you Boko Haram? What are you?
We don't know exactly what you are doing for us in this place. The other day, Umulolo community was almost sacked. Everything in a community called Umukele, all 19 houses were burned. 2 aged women were pushed out of their houses and their houses were set ablaze. Where will they go? We have gotten more refugees in our hands than we can cope with. Please, Governor Hope Uzodinma of Imo State, come and see, come on the spot visit of all these places and know what to do. I know that Imo State is made up of 3 senatorial zones. 3 senatorial zones. And now the south is gone, Okigwe senatorial zone is gone, and it remaining only Owerri senatorial zone. Are you governing only Owerri senatorial zone? Please, we need intervention immediately. We need intervention immediately. We need intervention immediately. Our people are dying of hunger. Our people are dying of cold. No houses to stay in. People are running out of their ancestral homes. All their farms are being looted. Are we in a war zone? If we are in a war zone, please tell us that we are in a war zone. Ohaneze Ndibo, I don't know why you are painting what is evil. You are not trying to paint these things. I don't know whether you are political, whether you are people who are helping your community. I don't know. People should rise up and do what they're supposed to do. Should rise up. This terrible situation are becoming unbecoming unto our people. Oh, people are dying. Oh, situations have come from bad to worst in these areas. Akụkọ community, we don't have, almost life has been lost. That is, we don't have people living in that place again. Iube community, we don't even have people living there again. Now, Umulolo, why must you take over Imo State, decimating them? Why can't the sons and daughters of these places rise up and tell the government enough is enough? Enough is enough. Enough is enough. And people should not run away from their ancestral homes just like that. We are not Alamajiris. Don't convert us Alamajiris in this area. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Onye ụwa gị onye na-egara akụkọ ụwa m, ị marala n'otu anyị si eme ya. Deere anyị ebumnuche gị, etu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebere anyị esonye. Ekelekwa gị kpenasị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb, ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo. Ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu. Wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwa tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.